Igbo ndị ọma ndị na-esorela anyị n'ife onyonyo a. Tata bụ mkpụrụ ụbọchị 26 n'ime ọnwa nke itenaanị n'ime afọ 2025. Amalụ nọ nkwadobe ịwaji Obi Nze Ozubulu, Obi Valentine, Onyeka, yes, Eze Chinyelugo. Na Ozubulu niile ana m asị unu ga-esorela anyị n'ife onyonyo a ka anyị gosigasị unu ife kpọtụrụ na Nze Ozubulu na mkpụrụ ụbọchị 26 nke ọnwa nke itenaanị etu nya bụ edemji si wee gaa. Afa nka bụkwa Maazị Gail Okwu, ndewo nụ. Na-ekwu ndewo. Biko gwa Kene Igbo afa gị tupu anyị aga n'iru. Afa m bụ Eze Enyi Igbo Silvanus Nwaọha. Eze Enyi Igbo Silvanus Nwaọha. Onye ebe na Nze Ozubulu. Ama onye obodo Nze Ozubulu. Ndewo nne o. Anyị si ka anyị bịa tata maka na anyị nụrụ na Obi Eze Chinyelugo, Obi Nze Ozubulu nọ na-awa ji tata. Ama nọ etu Igbo si ikwu ya, omenala dịrị gboo. Kedu ife nwere ike ịgwa Kene anyị na-akpọtụ maka na anyị na-aga fụsịa ji a weresịrị n'ọkụ? Ife na o nwere ndị na-asị na na-awa ji, mana ife anyị na-eme iri ji. Ji ka anyị na-eri, ọ dịwa ji. So, obere oge anyị hapụta mbụ Chinyelugo. Ndewo niile. N'ịgbado ụkwụ n'ife ikwupụrụ kịta maka na a sị na mmụta na mmụrụ bụ nwanne. Isi m na nọọ iri ji ka a na-eme tata ka ezi nke Ozubulu mere na puku mkpụrụ ụbọchị 21. Otu iri ji ahụ, nke ahụ Ozubulu niile, mana nke ahụ ndị nza, one of the four quarters in Ozubulu. Mana o nwere ndị aka na-ekwu na Ozubulu ofu mmiri ka a na-eri ji, na ngwa ngwa Ozubulu richadara ji na-ekwuri Ozubulu lie Ozubulu lie ndị ọzọ ozi so naanị ịwa ji ka a na-awa. Kedu ihe kwuru maka nke ahụ? Agwara ngo na ife anyị na-eri iwu ji na aha awa ya awa, aha awa ji. Ngwa ka nkwekwa na nke kwuru ka anyị gasị ike. Kedu ihe nwere ike ikwu maka omenala Igbo? Omenala Igbo, Chineke ya ekwedo ka o fuo efuo, ka omenala fuo, anyị ada eme nke ifụkwa ụmụazị ya bido kịta a na-eweta ya n'elu straight ife ọma ka ife ọma. Ndewo nne. Ndụmọdụ n'isi ụmụ ntorobịa anyị. Asị ụmụ ntorobịa, ụmụ nwoke ndị anyị na-afụsị kịta ma ndị na-eyi traụza na-akpụtụ ya akpụtụ, ka efu nwere ike ịgwa ụmụ okorobịa ha biko na anyị nwe anya na ha esi edo otu ya dị mbụ, mana kịta ọ bụ oge nke ha, biko ha na-anya anya. Ndewo nne. Enezi m afụ ka esi kwado nke gosiri n'iwu onye Igbo nye nwa nji bịa kpọpụta. Ndewo nne o. Chukwu gọzie gị. Nna ekwu ndewo. Biko ga Kene n'ilu gwa anyị afa gị tupu anyị amalite. Mụ bụ Agbanze Ọdịrị Igbo na afa m Chukwu kwuru n'ọbati. So afa m bụ Barrister Agbanze Ọdịrị Igbo. Ndewo nne. Asị na anyị agbakọkwara n'ụbọchị tata, akapụrụ agbamakwụkwọ ụnyaahụ ịwa ji na Obi Nze nwekwa tata. Biko gwa Kene anyị maka na anyị nyere anya fụ na ka esi ahụ ji na-ahọpụ. Kedu ife na-akpọtụ ebe a taa? A na-akwado because eri ji aka na kirie, and ji we are chairman of our products. Ya bụ onye isi ọjị were eze osi na enwe na-enwe nsọpụrụ. Ji ahụ ife bara uru nke a bụ ka erikọta ọrụ. Onye rikọtara ọrụ na-atụ iche ndị ụka na-akpọ Holy Communion ndịkọrịta. Then ọnọdụ anyị nọ nkịta chairman ihe niile ahụ ji meriri anụ efi, meriri anụ ọkụkọ, ya bụ isi. Ndewo nne. Biko ka m gbagogodo okwu na o nwere ihe e kwuru nsi ka m tinyegodo ọnụ na ya maka na mgbe ụfọdụ ọ na-adịkwa mma anyị si ansị akapịa ịkọwara si na ife nza na-eme tata iri ji, mana ọtụtụ ndị niile agbaziri nju ọnụ n'ogbe ndị ọzọ gasị gwara anyị na dịka nke egbe ma ndị niile agbara nju ọnụ ebe a gwara anyị nọ ịwa ji ka Obi ha na-awa, ka ezi ka nke ndị nza ji wewuru iri ji. Ọ bụ afọ okwu iri ji awaji awụ olibe iyeri na obodo etu a. So ọ bụ just a na-akpọ figure of speech, choice of words. Iri ji na ịwa ji
because I watch you over there. Major Buru, Jabin, within. So, Capozi, No confusion. Capozi, watching the Chicana Meta. Yana? On the walk, I will like Capozi for the night. I wouldn't know. The model opened the model in the Simon Tolobia Canines, Funa. Oh, wasn't there? Nagasas, then you walk and Assassin and Bazuroka. Now, Walaka and Assassin and I now say fire. Can you change? I am not doing that. It's not the Banoka. And Banoka, if I open up for the house, Holy Ghost fire. I mean, of only I'm off for a case. Holy Ghost fire and back after Holy Ghost. Yamu, very now, then I Kaoka. I'm my Panaka. Imana, then you know, new combat. Wait, Jeruka. Come here. My home. Then we have. Every guy is here. Every guy is no. What Peru? Nobody have their own culture. Okay, now January. This. Some of them were named after some planets. Malaga here. Because now we are not going to. Even though we don't know, we give out. So I just ignorance. You don't want to their own culture. And in the culture of the culture of the men such a. Or you get your number. Now, in a group, yes, all by. I don't all by get your number. What we say all by. Igbo ndị ọma ndị nọ n'ụlọ unu n'ezi anya n'ife onyonyo na afọ na ndị nza na-eyi n'anya ọma fa niile apụtago na ikem na-echezi ka eze Chinyerugo malite ya bụ ememme ya na ife gbasara ịwa ji nze ọzọ bụ n'ụbọchị tata. Anyị ka ya na-aga n'iru ka anyị wetegasị ọrụ unu etu ife niile si wee gaa na mkpụrụ ụbọchị 26 nke ọnwa nke naanị nke afọ 2025. Anyị ga-egosi na ife niile etu ife niile si gaa, onwere nke a ga-ewepụ, onwere nke a ga-etinye. Ụnụ tọọ ntị na ọfụma, onwere na ụlọ ofufe a ga-aghọta na mmemme a. Anyị na-asịka were ekene ndị niile kwadoro ya bụ mmemme na ekene ndị nza family meeting. Ndị ewekwa nọ Chinyerugo 1. That's actually very good. Yes, sir. Okay. Sorry. Thank you. All right.
Eze Chinyelugo. Yes. Ibundo na isi ka imecha konye na ife ka nkụ mana still anyị emela omenala wee na-ekwukwazi na ahụ adịlọ mma. Anyị na-ekele Chineke melu ife niile du possible anyị nwee nke eji eme nke to the glory of God. Anyị ma na thank God na ndodo ahụ isi ike do anyị na-ayọkwe ka ọ gọzie anyị na-aga n'ihu nzaduka ego ọzọ bụ general agamnilu anyị ka anyị na-ekwu na ya dola anyị niile mma, ya dola ụmụ anyị, do biznes anyị na-eme mma. Anyị erichakwa ji a ma likwa nke ahụ na-abịanụ n'udo na ọṅụ na-enwekwa nsogbu ọbụla. Ndị enweghị ike ịnata anyị tikwa ha n'ekpere si na ọdụrụ ha mma na ọdụghị izu ndị nọkwe ọ dụkwala ụnụ mma
anyị kenekwala unu n'ọdụ ọkụ izi isi ebe unu si nata makwa na ụkwụ unu ji bịa na aka unu eji na ya amakalịcha doo ụkwụ ọjọọ anyị akpọdo unu niile si ebe dị iche iche nata maka elimji a ego nke unu jikwa agbapụsịa ego moto ama na Chineke nna ya wetakwa ya nke unu na-anachi ya kwa mana na-ana wit aṅụrị ife ndị a na ife ndị ọzọ anyị echetara ka anyị na-ayọ ma kwee na nna n'ihi emezula anyị ntu anyị si bụrụ n'obi doo mmanụ ọngụ ụwa maka obi dị onye ka imeela anyị ka obi dị anyị ọlife nna ya ananza doo ọkwa ntu anyị si kwee ka ọ dị n'afọ Kraịst onye nwe anyị. Mr. Shio. Não com a conversa aí, né? Manda mano. Cai. Chama.
ekene Chineke n'ụzọ pụrụ iche ka o si mee anyị dị ndụ n'ụbọchị nke taa mụsi anyị ike anyị efuchuru anyị anwụchuru mmanụ ekele ka anyị na-enye ọjị ọkụ ka anyị bịakwara ka anyị lee ka anyị si eri ji olụlọ 21 Sọnde gara aga ọzọ obodo anyị niile ọ nọ n'ụlọ ọ nọ n'ọfịa rie ji rie rijucha afọ nke a ozi nke anyị na-awazi ubi na ndị obodo na-eri ma na-emechakwa igwe ya akpọkwa anyị eli anyị na ọzọ obodo anọkọkwa anyị elikwa nke anyị so mmanụ ekene ka anyị na-enye Chineke ka o mere ana emeelu metara anyị mkpụrụ ọma ọhọ nke ọjọọ mmanụ ọkwa ntụ o si metara anyị n'ahụ akụ esikwa metara anyị nke ka nke n'ahụ a na-abịa ya Chineke doo ka anyị na-erikwa ji a ka ọ gọzie anyị ahụ ka ọ zụọ anyị ahụ wepụrụ anyị ife mgbochi wepụrụ anyị ife ọjọọ nke dị iche iche kama ya gwọọ agwọ ya wepụ gwọọ agwọ nke ọ na onye na-arịa a masị olicha ji a nọ ya adịghị mma ọ ife m na-ekwu nke a bịa ma ntụ anyị si kwue ka ọ dị na-aza akwụkwọ ntụ anyị si kwue ka ọ dị mkpụrụ ngwuru a akwụkwọ ntụ anyị si kwue ka ọ dị akwụkwọ omenala ka anyị na-eme n'ọkwọ ụnụ nwa bụ ndị izi merege anyị ahụrụ ndị ikpeazụ mana anyị mechakwa ọ kọntiniti ka ọwụ mma na anyị amatagwa ya aka nzu mata ya aka edo ana m asị n'ọdụgola ya mana atakwa ya kere nwa Quiet, silent. Naso, eze Chinyelugo. Ka anyị mee omenala ka esi eme obi anyị ekwu awa n'ọjị mana ọha ife dị omikpu nke agbada ihe kwu ebe a kịta obi ugbu a ka anyị akpọ mmụọ ka esi akụ mmụọ ebe ahụ ji ọkwụọ ka anyị na-akwado irinu dịka omenala ọzọ obi ekwucha na mma na nke m anya karịghị okwu nọ n'ikpe anyị na-ekwu na ọ ya dụrụ anyị mma na eke dụrụ anyị n'oge dụrụ anyị na afọ na nkwọ dịka anyị na-akwado iri ịwa ji ọkụ a ndị niile nọ taata wụwa ji a ahụ elu anyị niile awakwa ji ajọ mmụọ anyị afụdo anyị ka ajọ mmadụ ji afụ anyị anyị ya akọkwa ka ndị nna nna anyị ha rie ka ndị nna nna anyị donu ndị nwe anyị mmụọ nọ n'ụzọ unu na-echekwa ụmụ nza dịka unu si echekwa ha na mgbe ochie osi ụnụ mmụọ ọwụ na ahụ ajọ mmụọ na-abata nza a sị n'aka ya ebe na n'aha Jizọs ka anyị ewa ji a anyị eri elite ahụ isi ike na ndụ na ihe ndị ọzọ so enu ihe akpa ka enwe ndị nọ n'anị mmadụ na-achụtara anyị ife a sị na mmụọ ọzọ bụ ya dị echekwa ha onweghị mmụọ ya akpọbi nwa ọzọ bụrụ ọkpa ife ha ji eko ọdụ n'elu ọ ya aba ha aka ka ha wetara anyị n'ọzọ bụ ka anyị wedozie ọzọ bụ ka ọ dụ ka mba ndị ọzọ so anyị wosi na anyị na-awa eji ha ka anyị wee ka anyị dị eduka omenala anyị si edo n'aha Jizọs Kraịst of Nazareth n'afọ obi ugbu a na ọkụ ife dị obi na awa ji ya Ndebe Igbo eze ọ nọ n'enyi ana m asụ Chineke nna pụrụ ife niile ya doo gbadata n'ozu oke na mgbawa ọ bịa na-enyere anyị n'ịwa ji a wụrụ onye isi oche ana m ekene na ndụ na arụ isi nke o nyere anyị na-asịkwa na na-eduru anyị na-aga nyekwa ya ogologo ndụ nye ahụ isi ike n'aha ọzọ anyị anọkwa ndị a na-awa ji ya ndị niile bịara ebe ha kenye ya anọkwa ndị anọghị ya abịakwa nọrọ ya
lole ka ya de lo ya eme sebo aya da kaka isi ada ku ma ọ na ya nwa ya nwa aya bịa nwa na mgbede ya sike anyị nweta ụmụ nwaja ya azụ anyị ụmụ nwaja anyị mụta ya azụ anyị ndị ka anyị na-azụ akịta echi asị ka ha azụkwa anyị anụ anaghị ele ya were ya Chineke na ya do ndoriko do baba na ya ka anyị waji ya onye ọ na-alụ ji ya lite ndụ lite ahụ isike lite ogogo na ahụ isike n'afa Jizọs Kraịst were don apụ m ebe a dịka m na-ekwuberi n'afọ obiru agụmobi ọfịa were achọ ịwachi ya Chinyere Obi Ndawana ji ụdị nna nna Iwuchukwu n'afọ nna nna Iwuchukwu sọrị Eze Ohimiri ifedo na awachitara ya Obi nne Igbo awana agọcha na aha ifedo mma Chineke chọrọ ka anyị gọọ wọ́n náà sị na ndị be anyị abịaghị alimji a o nwere ife naghara ha wọ́n náà sị ka ife ahụ naghara ha ghara ebe ife ọjọọ ka ọ bụrụ ife dị mma n'isi ha n'otu n'otu anyị bụ ndị nọkwanụ bịara abịa mma ya adịla anyị n'ezinụlọ anyị niile wọ́n náà sị na mmejọ gatebe aka anyị na-awa ji ya eri erite ndụ na ahụ isi ike n'afọ Jizọs Kraịst onye nwe anyị apa mo awo se ko di mo awo ya so ta wo ko wa ide ro ka le ri iri ji awo ite ade mo wa wala yo wa de le ja kan de ri ya na ho a wo o je ri ji ka do mo a yo ya do le ri wala ki ko ya ko se ya ho ka di do no la ko no na ki ko ye wa n'anya ọnụ Obi Ndawara ji aka n'obi ndị ọzọ uru abụma wa ji Obi nne Igbo wa uru obi ọbịa wa osi kwesịrị anọ maka isi eme ahụ anyị ebido dịkọsịwe ọnụ na na-akwụ akpa oke iji anya abụghị ka anyị na-erikọta na-amanya aka n'ụlọ obere ọife eji mara elibiji nta ma na mgbe niile gara ọfụma ịpụrụ ka ihu igwe ekele ka anyị na-enye Chineke onye a ji aka ewe mee ụbọchị taa ụchawa ihe ndị a nwere na ntụzi aka ya na-enye ekele n'otu nye anyị ndụ ịwụ ụwa ji n'ahọ gara aga onyekwa anyị anyị ụwa n'ahọ mụ na-ayọkwa ka osikwa ndụ ahụ onye nyekwa anyị n'ahọ ọzọ nyekwa anyị n'ahọ maka na ahọ kwuru ahụ oyibo anyị ahụ akwụ anyị eri mgbe ahụ kwa ahụ na-ayọ ihe ya doo
bara anyị ọzọ ndị isi ndị na-achị anyị ezugoro n'obi ọzọ n'okpuru anyị ndị nke anyị gwara anyị nọ nye kachi eze Chinyere ahụ aka bidoro mma okwu na ibe na-agba ọfụma na-arịa ya do anya ya na aka ya kwụrụ n'ebe ha akpọrọ n'aka n'obi ndị ọzọ ebe ma ezi ọzọ nke adụkọrịta ha mma abụ onye ahụ na anyị ji adụkọrịtakwa mma eli mbi nke ahụ ebuka ozi edo n'agbanyeghị na anyị mere eri anyị mechakwa ọdụ anyị emere nke mgbamgba ka anyị si eme mana ahụ ọzọkwa ọya adụkwa ka anyị si atọ ana m ekele oge niile bịara ebe ndị onyonyo niile apụta ndị NTA apụta ndị ibe anyị agha ekele m ụza niile kene ọzọ niile ama ekwuru na Izrel anyị nọ ebe ata maka na nza na-eri ji taa nza na awa ji tata obi nza wara ji anyị wụ gbakọta si ka anyị nwee aṅụrị etu ọha taa akwụkwọ na aha kama na ụnyaahụ bụ ọgbakọ na nzukọ n'obi a maka na nza na onwe isi gbara akwụkwọ ụnyaahụ anyị bụ nza kwụ n'ụlọ nnọcha ebe a ọ bụrụ iwu na-aya akpọnara ududo okwu n'ọnụ ya banye ịwa ji nke ahụ akpa na anya asị ya akpasizie anyị bụ ochi gatakwa taa anyị bịa mepụkwa omenala puku nna aha puku omenala ruo ụfọdụ ndị na-abịa n'ihu ya eso anyị ka ọ ya bụ anyị mee ka nna anyị ha mee ndị so anyị mekwa mee mgbakọta emekwa ka anyị na-eme so na ife anyị na-emere ka ọdịnala anyị wee ọdụ na-atọ atọ na aha anyị awụ ụlọ ọpọchuniti a na-ekpe ekpere n'isi ụza niile gbakọtara ebe a taa ma ndị enweghị ike bịa anyị agọọla ha ọkụ obi nza agọọla ha ọkụ mmụọ na-efe na-asị na ife niile agọrọ ha n'ọkpọ na obi a tata na ọya elekwado n'isi ha na-ata na-ekpekwa ekpere na-aga atụ ọsọ ụbụrụ niile amakwa ekwe ma esi ọya ife ọnwụ na onye na-eme o ji emebe onwe ya esi na anya n'ọya ata akarịa wụọ na-ekpe speshal ekpere n'isi obi na ọnọdụ n'ọzọ obi ọzọ obi egbo obi ezi ọha obi nza na-asị na aka ndị iro ama apa na abụmnwa dị n'etiti ha ncha na ife ọnwụ na bugharịcha ọbụ hapụkwa ya so n'ọya n'ebe mmadụ biko enwe ike gwakana ife na-akpọtụ ebe taa na mbụkwa ya afa gị afa mbụ ka m kwuru okwu ka o wee doka n'ofe ka ahakwa na-eji ọzọ afa mbụ Amaobichukwu Ọnwụagwụ eze mmụọ na nzọ ọzọ dara eze Chukwudumede yeme na ihe a na-eme tata ka nza na-eri ji ọfịsali obi nza na awa ji eze mbụ ukwu dị sekọnd eze Chinyere onye nwa ka anyị si ka anyị bịa nọnyerie ewe mezue ka o wee gazie na-akọcha na ọ na-eme akọcha ihe oge ukwu egbenye ọnya ka anyị na-emezu ihe niile a wee gazie ụmụasị eze mmụọ na dara eze
food na-eje wee na-asị na nna nwa ya ọdụ n'ọfọ agwara m ụbọchị taa ka ọ gazie n'eke gazie n'oyi gazie na afọ gazie na afọ na-achụ nke abịa ndewori nne nna anyị kwu ngwa m o ruola n'oge gwazie anyị afa gị ọkwa afọ mbụ Ezike Nnabuenyi Chief Sir Ezike Nnabuenyi ebe anyị si na o totara eme ka na jide o mewere aha ka na jide ọzọ oge egwu ka a na-eme ugbo erukwa dịka afọ detụkwa ya mebiri akọchiri na-eme ya omenala ka a na-eme ọzọ obodo erie na ji tata ka obi ka na-awa ji awa ka ọwụrụ omenala ka anyị na-eme chetakwara ya afa gị ọzọ Chief Sir Ezike Boniface nna anyị kwuga ndị ugwu anyị afa gị ndewo ife na-akpọta ebe a taa ya na ka obi dị gị onye ọ na-ama ebe o ji dịka ọzọ ọtaghị ma a na-akwụ ite na ya eletrik so ebe atọ ji dịka ọzọ etu a na ọ ga-akwụ ite so ekele Chineke ndị niile ebe ọganaiza mere ka anọkọta wa ji a emere ọfụma otu na ahụ mmadụ gbadoro ya ọtụkọ dị ọ bụ ịkpọchi ya adịghị ekọta jikwuru oji oyi ọkọrọ ihe mmadụ ibe ka sọkọ dị ka ndị ikpe ọkụ ji masịrị eri ma ekpetakwa ebe ihe oke ma igbo ogbe ọgụ na ọgụ azụkwu iji ya were ya emekwa ekele Chineke onye chekwa ogologo ndụ ndị ọrụ ma ejeghị ekele ma ọ gọdọ eji iji ya na-agba mbọ ka ịgbatatị ọzọ ahụ ọzọ ya ka nka ndewo nna anyị kwu ndewo let's have your name gwa anyị afa gị gwa anyị ife na-ekpọtụ ebe a taa ndewo ekpere gị n'isi ọzọ obodo aka na ọnya na ndị isi ọzọ bụ aka na ọnwụ na anyị ga-adị oge bụ adị na nkịtara ahụ nọ na anyị ọgụ etu a na-egwu mmarịkwa erikwa ya bụ ji n'ibe nna nna anyị adịbere anyị ajụjụ ikpeazụ m o nwere ndị si na ọ ga-amasị ya etu ife si aga kịta ka ọzọ obodo gbakee ikwere na nke ekweghị na nke ahụ bụrụ agbakere maka agbakere n'ọnụkwu ife ọjọọ ka ọ gbara ndewo nne Savino Bond let's have you gwa anyị okwu kedu ihe na-akpọta ebe a taa ndị nza na-eri a na-eme mmemme ndị nza ji eri ji n'ụbọchị taa nze ike bụ onye nza ndewo nne ekpere gị n'isi ndị bịara njem a maka na anyị fụ na ọtụtụ ndị mmadụ tinyere alụ ọfụma ekpere m isi ha bụ mkpụ eji bịakọ eji na dịka ụdị anyị si mepe ekpere mgbe o mere wee sị na ekpere ya bụ ndị niile bịara iji a na tupu ya eme ha che na-abịakwara arụ ọzọ ndị nọ n'ụzọ na-abịa na onye ọ na-abịaru n'udo ndewo nne daalụ adị ngwa achọrọ m ka a maa na iso wee bịa gwa anyị ife na-eme ebe a taa gwa ya fọrọ na mbụ Okechukwu Hygienist mama ife mere ebe a na-eme ebe ahụ anyị na-eri obi anyị si ka anyị mee ome iji gosi na akọrọ kọcha ya bupụta ji na ya tinye anyị efu na obido onye ọra ahụ ebe a so na ife tradishọn anyị ka anyị na-ebe na ọtọ m ụtọ m ụzọ dị iche maka n'ụzọ ite a na mmanụ na oge ife a mara mbịa afụ na dị mmemme mara mma ọ mmemme nwanne ụmụnne so
so ọ gazie n'aha Jizọs. Amen. Ndewo nne. Ya dị ngwa nwanna. Gwakena ya afa ịga n'iru gwa anyị ka obi dịgara mmemme a. Mụnwa maazị Frederick Adonike, onye a na-eto ndụ nwunye n'iru Ekwenyi. Anyị bịa maka mmemme iri ibe anyị. Anyị nwe ọzọ obodo yiri mbọchị ụka gara aga. Obodo taa, ụdị obi anyị na-enye nke anyị. Bụ eme na-eme aha wee na-eri ndị ahụ nche anyị si eme. Mana ahụ ọnwụ na ọzọ obodo ejiji erichakwa ha ihe nke ha. Mana ọha n'aka anyị mana nna anyị ekwekwara iwe onwe ndị si na ọzọbụ na-eri ji ofu nri na ọzọbụ adịghị eri ji ugboro abụọ. Ọnwekwa ndị nke ọzọ si na nza egbe ma na ọ bụ ndị ọzọ bụ ịwa ji n'ọsọ naanị ọzọ bụ ori adana ji obi ndị ọzọ awa ji igwe ọzọ obodo emefe ife a na-akpọ ihu ji otute ọ eziokwu ndewo ana m alọgbasiti etiti da ahụ ọzọ marụ anyị okekwa anyị nọkwa ebe a okwe ghọta anyị ezukọ ebe a bịakwasekwa anyị owuwe ya ndị nabata isi iwe n'anyị ndewo nne bụ Thanksgiving ka anyị na-eme tata ndị oyibo na-agba ya Thanksgiving ka o ruo na mgbe anyị ga-eburu Obinza ibu ihu a ụmụnna na-ebuli denu onye ọ masịrị iburu igwe buolie ihe mana ndị ọ bụ iwu na ha ya eme ụmụnna ọbụla niile nọ na nta eburu Obinza nke ndị mmadụ ozi onye ọ sọrọ etu o si zuo onye n'obi dabuo ihe so amụnna ọdị na-akpọ ụmụnna kpọrọ ha pụta ka ọ bụ ụmụnna na-abịara onwe ha ụmụnna ka ha bido gbagọtawa mụazị egbe ji 20,000 naira wụle eburu Obinza Any